My people, unbelievable wonder shall never end. It don't happen again. It don't set everywhere. Don't scatter. No be small matter. No be small thing. No, this one. So when Mathias Ezeaku carry come at my people, this one so it choke me. He wear concussion. He tie igele. He wear makeup join. Everywhere don't scatter. Everywhere don't burst. So no be small matter. Oh, Mathias Ezeaku come dey compose song. The song now when Mathias Ezeaku dey compose na Njoka na he dey use till dey shine. He come dey call fathers come out, the reverend come out. He say very soon say na nyash na he dey go dey sing give them nyash na nyash nyash na nyash nyash na nyash. No matter the size oh nyash na nyash. My people, they say wahala no dey finish oh. Wahala be like bicycle, no be only that one oh. Even if fire prayer join, he sing worship song join. No be small matter, my people. No be small thing. May e no come be say I too talk I go leave una. More na watch another method when Mathias Ezeaku take come out again. My people, this one weak me oh. No be small thing oh. Make una regade. Ondo kabia na go we na oh. We na oh. We na Ezeaku don win oh. We na I say we go win forever. We na oh. We na oh. Women don't win oh. I say we go win forever. We na oh. Women don't win oh. I say we go win forever. Sister, you don't win. One them okay, you don't win. Melala don't win oh. I say we go win forever. Win oh. Win oh. Melala don't win oh. I say we go win forever. Ezeaku win oh. Ejiofor don't win. I say we don't win oh. I say we go win forever. Ondo kache aria, ampono ajulu no na rerika. Ono che aria, ampono. Asemo ondo kache aria o, ampono ajulu no na rerika. Ono che aria, ampono ajulu no na rerika. Hey, ampono ajulu no na rerika. Reverend Father Chiharia oh. Pastor Chiharia oh. Sister Chiharia oh. Oh no Chiharia oh. Oyena go Bible Chiharia oh. Mmeri bụ nke anyị yo na mbido, mmeri bụ nke anyị yo na nkwụsị yo. Mmeri bụ nke anyị yo na mbido, onye yo na-ewe iwe nwụọ. Mmeri bụ nke anyị yo na mbido, mmeri bụ nke anyị yo na nkwụsị yo. Ndo melala ndị mmeri bụ nke anyị yo na mbido. Yeso mmeri bụ nke anyị yo n'eziokwu, mmeri bụ nke anyị yo na mbido. Ndị jụkwasị mara, ndị jụkwasị mara, Reverend Father na Pastor. Bunde jo kwasi mara, ndejo kwasi mara, ndejo kwasi mara, ndejo kwasi mara.
Ndị Jokwasị mara, ndị Jokwasị mara, Reverend Father na Pastor bụ ndị Jokwasị mara, ndị Jokwasị mara, ndị Jokwasị mara, Reverend Father na Pastor bụ ndị Jokwasị mara. Ndị ji ịta fụfụ mara, ụmụ nwa bebi vejin, ndị na-ebu ọnụ, ndị ji ịta fụfụ mara, ndị Jokwasị mara, ndị Jokwasị mara, ndị Father na Pastor bụ ndị Jokwasị mara. Ndị ji isi asị mara, ndị ji isi asị mara, Reverend Father na Pastor, ndị Jokwasị mara. Jokwasị mara, ndị Jokwasị mara, Reverend Father na Pastor, ndị Jokwasị mara. Anyị na-eme ngara yo, ndị omenala Igbo na-eme ngara ngara kwesịrị yo. Anyị na-eme ngara ndị omenala Igbo na-eme ngara ngara kwesịrị. Anyị na-eme bịa bido m bịa lọ apụ. Anyị na-eme ngara Anyị na-eme ngara na-eme ngara ngara kwesịrị anyị. Sekem na-eme ngara ngara kwesịrị anyị. Anyị na-eme ngara ndị omenala ngara ngara kwesịrị anyị. Anyị na-eme ngara ume omenala Igbo na-eme ngara ngara kwesịrị anyị. Anyị na-eme ngara ndị omenala ngara ngara kwesịrị anyị. Anyị na-eme ngara ụmụ atụrụ Jizọs na-ebe ezi akwa ngara kwesịrị anyị. Anyị na-eme ngara ndị omenala Igbo na-eme ngara ngara kwesịrị anyị. ịgbata nkụ ukwure gana Hey, ndị ụka ntọ ndị okpuasị 10 million a plot of land. But onye kpuru isi dara ngwụlọ gara ije isi menwe na anwụrị. Ọ bụrụ na m abịa bụrụ live since anyị kwadogo nke ikpeazụ a ụka ya na mma enye gị ihe ga-eme n'ụka n'ala Igbo na ndị ụka ntọ ndị oji okpuasị eri nri ntọ. The Lord said, I will scatter your enemy. Enwere enemy na-anywhere. Poverty be na egi nsogbu na inwelo government. Right on, Papa. Enwere enemy inwe. Ezuzu na ezuzu. I hear you, sir. Book of Jeremiah chapter 10, where others go and fare, you shall go and survive. Ụwa niile na-arụba ọba eletrik elu nwụ ya igwe ewu. Ịbụ gịnị? Ewu. Ịbụ hua ọtọfụ. Ihe ndị Yoruba anyị na-akpịa bụ gịnị? Ọtọfụ. Gịnị? Ọtọfụ. Otune. Chicken yash. Ya agụrụ ndị ụka ọbịa na ndị chọọchị bụ gịnị? Move down. Ndori, unugbo ụmụnne m. I was a devoted Christian before Igbo loved themselves in 2018. Mbidia out of ignorance of health. Mbazeni me fear we rob your cham. You know yesterday when my account video this brother. Ogochukwu nke na-eme program na City Radio. After go meche account, you go na short. Ebe na ka mụ nwatie 400,000. Mụ nwatie 400 something thousand. Program hammered from January till today. Salary everything. Me him add 400 and something thousand. Cause yes, that was my salary. We offer. See, I put out what I check.
force otu aga nsi spend sisi ball of them say eji obi ocha m na-emi movie I na-ekiri kịta what give back to what I na-ekiri before I will use 3.something million to produce movie I na-ekiri about 2014 amabara me Facebook then he na use Nokia touch because of passion for freedom of people cheguma tola Bishop onye ori rugo 70 years no esusu Chineke kpọ ọgọ na-ekpo oturu Bible Malachi Leviticus Malachi Moses eji obi mu Malachi Masai dey say ji ebe agwa aka ma ebe agwa ana Malachi Moses eji udi gịnị gbasara udi gbasara Malachi ihe ga-eme n'udi bụ ọkụ dị ụzọ adị factory adị udi adị mma ọrụ eju everywhere kidnapper na n'udi ọwụrụ eziokwu kedu onye gbasara onye udi gbasara Bible si Bible si iwere m na-eme business na-enye m Bible si na anam ego afọ nke si kidnap ofu fada na Anambra State gida Bishop dey letter detele ụwa kụwa tie mgbu m emego my own protest post where na my own platform edejeziri letter mana obu close mass je dobe na chapel mana o megi public o kwesịrị odeje letter oje were ya megi book mass dobe na chapel ka Jesus bịazie ekpere onye bụ Jesus ka onye agụlụ mma kedu gbasara Jesus gbasara agụlụ dị ka ọ dịzi isi Chineke kere ya otu ndị agụlụ si develop debe agụlụ ka agụlụ dị ọkwa eziokwu ebe Jesus elu na agụlụ wayo oshi ka ọ na-eju ndị agụlụ Catholic Church niile dị na agụlụ ka every family nọ na agụlụ nwee compound ọkwa eziokwu Catholic Church niile nọ na agụlụ ma Anglican ma Pentecostal ka indigenous of agụlụ nwee family compound still the church ka dị nwee family compound na agwaghị n'ụwa na-emebi so many people na agụlụ bi n'ụlọ ana mana parish house dị na agụlụ bụ ụlọ elu ọ ndị abi n'ụlọ ana tụrụ ego ụlọ elu mmegbu nwanne kpọọ na ya mmegbu si nọ mmegbu ndị fada time unu ga-eje n'ụwa ayo from next week na woto anyị plan chagoro gịnị back to back ihe anyị na-agụziri unu gị dabụ gịnị nyashi mgbe agụzi na mgbe agụ ga-etipịa ike ịfụrụ gị ike ndị Reverend Father ha na-aga n'ike ha na-eme otu do ihe anyị nyere na few months few years nyashi na-aba n'ime ụna azọ mgbuka Jizọs kpụrụ ka ọ na-enye gị bịara ọzọ ahịa ihere megbuo ogu gị mgbe onye Igbo chiri fada na-enwere ihe na-arụ fere megbuo gị bụ onye Igbo na-aga parị ihe na-aga ọrụ mgbede gị je ka evening mass Chineke kpọọ gị ọkụ ọma dịrị gị na mma moto ga-egbu gị n'ụzọ onye ori ị na-abịa agwa ndị be anyị ekechiri akara aka kedu papa ga-eme ekechi akara aka mmadụ ma ọ ma ị ga-ekechinugo mmadụ ndị oshi ndị ama ndị nzuzu 21st century anyị ga-eme ka anyị ga-esi wee rụọ transformer rụọ electricity rụọ TV ịnọrọ ebe ị na-awọchị onye Chelsea na-awọchị Man U ọ bụla ọlụgụ miracle bụ gị chinye aka enu sekpere anya Nwachukwu were ikpere gwa Jesu okwu were ikpere na-agwa Jesu okwu gwa Jesu okwu n'ikpere oge ndị Farisii nọ n'obodo Jerusalem ndị amụma Fero wee bịa ọgụ Jesu were ikpere wee gwa ha okwu Chineke kpọọ gị ọkụ m sekpere anya nwa bụ Ezeaku nwa afọ Igbo na be nna m resources nna m ka ị na-ezuru si m sekpere anya yọba ahịhịa Holy Ghost fire ga ya na-etizuru unu Holy Ghost gịnị fire unu ị na-ekiri bọọlụ ebe onye Chelsea zuzuru pụta ọsị gị I signed Watford 10 years MS na 2035 so ye macha na enwe 2035 through Premier League na the same person na-enwe anwụrị na onye Chelsea na ha sign mmadụ for 2035 na-apụta ịchọ gwa gị n'ụwa na-emebi ọ dị mma now you are preaching about Europe for 2035 something that will exist now you come back to preach to your own people that this world is about to end. Is that fair? Ndị ụka anyị ga-eme na ahụ Chineke kpọọ emerigo m unu ntiwa azụ ife mpịarụ n'ụgbọ woto onwe ife nji ego na-eme ọga amadị m oke mụ na family m ọrụ garị ka anyị nwere anya nwụọ na kpọọ ụmụnne m dị ndụ nwanne onye Igbo ka mma have to protect my territory ịghọta na-ekwu mme protect ma ndị ahụ hate me for nothing I love you but you don't know
inwe igbajo echekwa. How many people can receive with them? And I don't know how is on count. Is on count. Mbo itire na gibia. Mbe ichicho gaji ngwa ge na Jesus nyeme ego na ka edi happy. Na nwelu na enu n'obodo a nwe moto nwe ihe niile mu ụmụaka 6 nwe 6 children nwunye m dị ime ọmụmụ na ọbụlụ 7 ngozi na Jesus na-eme ya gị nwe nwezi fibroid enwe solution gwa gị na ekwensu mere gị asị Adam lucky na my wife enwere fibroid just opportunity ihe ndaba ihe tago otu o si dabara na nwere fibroid ka o ya adabakwara onye ọzọ na nwunye ya ga-enwe fibroid. That is life. Na nke dịka ga-esi mee ka onye amụta nwa o yi wepụ the fibroid na irapụzie solution ị ga-eme ka nwaanyị wepụ nwa amụta nwa isi ya kelebe Jizọs mụ kelebe Jizọs na omekwa ya ọzọ mgbe akpọpụtara gị ọkpara ma ọpụta mụ na ya na-agba egwu ka onye na-amụtabere nwa je nwee BP nwụọ nkịtị gịnị gbagbo n'ụka mma agụ na ihe ga-eme ndị ụka soon ụzọ ihe ịtọ ga-eme na chọọchị obere oge. Listen. Ụzọ ihe ịtọ ga-eme na ebe na chọọchị. 1. Obere oge ndị Reverend Father ga-eje n'ụba nwaanyị. Obere oge gịnị? Ha je n'ụba nwaanyị. And ha nwere nwaanyị na ndị Reverend Father bere ha ga-ebido create with their own church. Mgbe ahụ o bido gofa Catholic ama nkwụzi ha ụgwọ. Asị gịnị? Church ama menwụzi gịnị? Ama nkwụzi ụgwọ. So ụfọdụ ndị dị greedy jeze create with their own church. Their own different churches. Nwanne gwa na n'otu Otilo. Wonu n'otilo. Otilo. The faith etigo. Gwana fa etigo. Faith etigo. Bishop etigo. Father etigo. Otilo. Ka nkisi. Nke bụ very soon church ndị nọ na Nigeria company ga na-ege. Ga mark my word na anyị Igbo ba ya. Obere oge St. Peter ga-abụzi warehouse ọnwa na Nnewi. Na nene. We can't wait to. Ihe na-agwa gị pure. Very soon St. Silas parish ga-abụ company somebody n'ọzọ obodo. Na-adaba. Na-ada. Ana-enye mmadụ ọrụ. Onye people ọrụ. One Otilo. Kedu obodo eziokwu na-ekpuchi okwu asị na-ekpuchi eziokwu? Ife m pịara unu bụ woto school. Woto school. Ndị chọọchị unu bụ mpama. Ụmụ atụrụ Jizọs, unu na Jizọs na-abụ ndị oshi mpama, criminal. Ọgọ nwoke nke na-Enugu Elijah nke na nke gwara anyị na Buhari bụ Messiah, onye ori. Ọ pụtara mbọsị a sị na oge ọ chọrọ igote a na-ebe oyi eme adoration. O wee jee ebe a ayarịpịa. O jee ebe a ayarịpịa. O n'anya o jee zakọrọ ihe niile o nwere na akaụntụ. Jee nye ụmụ ogbenye. Ọ dị ka ọ nọwọ ya jee zakọrọkwa ihe a fọmatị nwanne ka ị zakọrọ nke gị nye ya. Oge ọ bụrụ na ịzakọrọ ife jenye Jizọs nwa iwe nweta na ụmụ chi Igbo. Ọ ga-ngwa zakọrọ ife enye ya ka Nigeria karịcha anyị na mma. Otilo. Ọgọ nwoke etilo. Adoration etilo. Jizọs etilo. Ndị ori. Ịzakọrọ ihe niile nye Jizọs iwe nweta na ụmụ chi Igbo. Nwanne ịzakọrọ ife niile nyere Jizọs ka Nigeria karị Japan. Ọ na-egbu oge. Ka Enugu steeti be nna gị kanụrụ Amerịka mmanụ. Otilo. Elijah Otilo. Ihe afọmatị a ji eri n'umugu. Ana m anọrọ mgbe nneji adoration n'Enugu onye ori pụta isi ka onye ga-enye Jizọs first salary ya. Ụmụnne m gụrụ skuul ị na-amali plate fa na-agbapa kedu nwa Jizọs a Chukwu nyere ọrụ. Ngwanụ weta your first salary n'iru Chukwu na aja anyị. Let me make it twice. I'm one adoration 100%. Business receipt in adoration child the trading company Nigeria. Okay, okay there. Each all ever when go be here. You have to go on a blow my bunker. Go blow my ordinary ben. Ordinary. You have to go here, Jemana Wikuku. We could go na ta off. Mili mag them cheer for you know and do.
Onyori. Na ndo na asimo na emere makota Habakkuk chapter 10. Mmiri nnata wa adoration o ya le mambu. Na nri ọgwụ ya ma. Bosinje sapele. Si so ete IJJ adoration one accident. Ma oga iji no kana go to aluta. Ihe nwu na si so ete abokanta. Lord gun na nje sapele. Ejim GDI im load jo spring na buri na na nke nwanne m this brother onye ọgwụ na sapele. Na spring na nwa. Ndori. Ana me use Samsung Fold 5 and 1.4 million. Now the phone will 2.5 million. Now. Yes, so the phone is na kana 2 million 5. Jesus. It's your Jesus. Jesus. Oh, exclamation. Well, go. Now phone now 2.5 million. A year 2000 kono gwa no one maybe. I know you na village you chembo wa maybe we chobere nwa mo mi kam offer. Nwanne nwa mere birthday ta Chinelo bai 2000 ka amore anyị kuri otu a na-echekwa wa mebe onye China na-echekwa ya 0.5 mmego 2.5 million church ụmụ atụrụ Bible ogige che program ije ho mo Bible oke mani be